egbe ebere ugobere nke si n'ibe ebela nkukwa ya nke a ka nje anabata unu n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri. Copa America nke afọ 2021 akụrụla ọnụ dịka mba Argentina meriri mba Brazil site n'inye ha otu ọkpụ goal nke si n'aka Angel Di Maria na nkeji 22 nke ya bụ okwe. Nke a bụ mbụ ya bụ Lionel Messi ọkụ bọọlụ mba ụwa ama ọfụma na-enweta international trophy n'okwu bekee. N'aka nke ọzọ, mba Italy na ọnechi gara aga merie mba England na ya bụ okwu ikpeazụ nke Europa. Mba Nigeria na-ebe akwa arịrị site na ọnwụ otu onye ama ama bụ South Sudan bụ onye nwụrụnụ na ụbọchị Sọnde abalị 11 nke ọnwa Julaị afọ 2021 dịka ọ gbara afọ 44 dịka elechara ya ọrịa kansa. Ya bụ nwa amadi onye anụtara ozi na ya na ọrịa kansa na-alụ ọgụ kemgbe ọnwa ole na ole gara aga agaghị echefu ya bụ egwu nakwa ihe ọma ya bụ ọgụ egwu mere mgbe ọ dị ndụ. Ndị niile ama ama na mba Nigeria na-ebe akwa arịrị gbasara ya ma na-asịkwa ya gaa nke ọma. Na nke asatọ, ọgụ egwu ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Paul Okoye nke P-Square mbụ abụrụla onye ama ugbu a site na ikwu okwu nke ga-eme. Ya bụ nwa amadi gara n'ihu kwuo n'oge na-adịghị anya mgbe ndị ji ego ga na-alụ sọsọ ndị ji ego, ụmụ nwaanyị ndị na-ejighị ego bụzi ndị ga na-ata ahụhụ ya. Ọ kwuru nke a dịka ọ na-ahụta na ọtụtụ ndị ji ego bụzi ndị na-alụ onwe ha ugbu a. Na nke asaa, omee ejije ama ọfụma bụ Uche Ogbedo ekwuola okwu na ọ bụghị na ọ dị ya ngwa ngwa ịlụ di ugbu a, mana dịka ọ na-ele anya ọ dị ka ọ ga-adabara ya na Bobby Maris. Ya bụ nwaada onye mụrụ nwa izu ka ole na ole gara aga kwupụtara nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ wee sị na ọ bụrụ na ọ dị ya ngwa ngwa kama na ọ dịkwa ọ ga-adabara ya na Bobby Maris. Ọ gagwara n'ihu kwuo na e nwere ụfọdụ ihe ndị a ga-eleba anya tupu ya abanye n'alụmdi na nwaanyị. Na nke isii, ndị na-ahazi Big Brother Naija ekwupụtala na ọ bụ okwu ụgha na ha ewepụtala aha ndị ga-anọ na ya bụ season 6 nke na-abịa. Big Brother Naija bụ ndị ekwupụtara nke a wee kwuo na mgbe ọbụla ha dịrị njike ịkpọpụta ndị ọhụrụ bụ ndị ga-anọ na ya bụ ụlọ na ọ bụ Ebuka ama ọfụma ga-apụta n'ihu ọgba wee kwuo nke a. Na nke ise, ọnwụ TB Joshua ka na-ebekwa akwa na ntị ndị mmadụ dịka ọgụ egwu ama ọfụma bụ Victor Eddie edegarala ya ozi mwute dịka o kwutere na ya bụ TB Joshua nyere ya aka mgbe ya ọ na-arịa ọrịa ma nyerekwa ya aka n'ọtụtụ ụzọ dị iche iche n'agbanyeghị na ọ na-agaghị. Na nke anọ, onye ama ọfụma bụ Prince Nelson nke Big Brother Naija ekwupụtala na ike agwụla ya na ndị fans. Ọ gara n'ihu kwuo na agbanyeghị na ọtụtụ ihe niile nke o mere, ọtụtụ ndị mmadụ ka na-ahụtakwa ya dịka onye ọjọọ, dịka ya bụ okwu na-aga n'igwe ọlọrọ ọhụrụ site n'aka otu nwaada nke kwuru na ọ na-awapụ ụmụ nwaanyị n'ike. Na nke atọ, ndị otu na-akụ basketbọọlụ nke mba USA nọrọ weta mmeri emeriri ha na nke mbụ na ihe gbasara basketbọọlụ n'abalị Satọde na Las Vegas. Ya bụ ndị otu Nigeria bụ ndị meriri ha ma bụrụkwa obodo si Afrịka mbụ ga-emeri ya bụ mba USA na basketbọọlụ. Mba Nigeria meriri ha na njikere nke London Olympics nke a ga-agba na-abịa abịa. Na nke abụọ, gọvanọ ise nke nọ South East bụ ndị ọkụ na-ere n'ukwu ugbu a site na nwụchi anwụchiri Nnamdi Kanu nke onye ndu ndị Indigenous People of Biafra ama dịka IPOB. Ya bụ ndị Democracy Rights Group Foundation for Environmental Rights Advocacy and Development ama na mkpirisi dịka FENRAD kwuru okwu sị agwa ndị gọvanọ na-akpa n'okwu a adịghị mma. Na nke mbụ, gọvanọ Rivers State bụ Nyesom Wike ekwuola okwu gbasara onye bụ National Chairman nke People's Democratic Party bụ Uche wee sị ma wụọ ma ya bụ nwa amadi n'ala dịka ọ na-eme ọgbakọ wee kwuo na ya bụ nwa amadi kpatara ọtụtụ ndị mmadụ bụ ndị nọ n'otu PDP si awụbaga APC ugbu a. Ebe a ka a ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche na Instagram, Facebook nakwa ndị ọzọ.